International, People's Club of Nigeria International, Ebrugo Kwegu, where Wuchiana United Kingdom, Oga Boto Ubochi Saturday Gababal in KC, Yabu 6th of July 2019, Ubochi Kandi People's Club of Nigeria International, Gejizu Weme Inauguration, Yabu Ihikoba Nottingham Midlands branch, na United Kingdom, Nakwa induction of new members. Asina Wabara Fini, Abrozo Berengwa, Ndi People's Club, Okunu Buzo, Ndi Ozonangwa, Ebe Memagadi Webruna, the Person Center for Young People, dinner number 2, North Road, East in Nottingham, NG9, 2NH. Ekere preacher when I got Dr. Sir Joseph Iloze, JP, Ichie Ezugono Joto, Mabro International President, Chief Anthony Iyama, Akubo Muntia, General Secretary, Chief Chinedunwosu, Udabwenyekwe, Ancient Kingdom, Chairman, People's Club of Nigeria International, London branch. Nakwa sponsoring chairman of the new branch, Mr. Edi Asikawuru, Secretary, People's Club of Nigeria International, London branch. Chief Chibuzo Okoro Nwata Kwachaka, Interim Chairman, People's Club of Nigeria International, Nottingham Midland branch. HM inquiries Botraka 0788 3084 309 0776 929 5554 Nakwa Akara Ndiozo. People's Club of Nigeria International. Igboamaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection. Kenekwa mo ne umu Igbo maso no dalo no onyu na loli abova chuzie mchukwu emeka kunobi ogbevi nna elugo an maso gini uduchi anando no munnem an meke no munna niile ndị nọ n'ụwa niile ndị nọ Nigeria na-ekili anyị na NTA Star Time an mekelekwa gini na-ekene munna anyị ndị ke no Australia ndị ke no Germany ndị ke no n'ụwa niile no US na-ekili anyị no Bolivia an maso no dalo no ndị ke na-ekili anyị na ebe afọ Germany an maso no ndewo ụmụnne anyị ndị gịnị nọ na Europe niile anụmasị na ụdalụ na mgbe nọtakwa n'ebe anụ aka m kenekwa ụmụnne anyị ndị ke na London ndị ke na-akwado anyị anụmasị udochia na ndị ụlọ ụmụ Igbo enwe ndị mụ na ha na ebe a dịka ndị mkpọrọ na izuụka gara aga na anyị nafa ga na ebe anụ bụ ndị gịnị ndị People's Club of Nigeria na gịnị ha dịrị ebụa ha na ebe anụwa mana gịnị enwe ihe ka ihe na-agwara na onye a ga-agbuchi mana onye a na ebe atata onye unu makọrọ amalụ mana ka mbugodo ụzọ megịnị mkpọpụta onye isi na-achị ndị People's Club n'obodo anụnwa bụ gịnị bụ UK daalụ nna m ekenekwa m gị thank you ndewo nna m kọwatara ụmụ Igbo onye bụ aha Igbo owe Igbo mma mmanụ People's Club kwenu People's Club kwenu People's Club kwezonu mama aha mbụ Chief Sir Nwosu Chinedu Nwosu Udakpo Onyekwe ya bụrụ Chairman People's Club of Nigeria International London branch ka m jidegode etu a maka ebe anyị na-eme kịta bụ ịkọwasị onye anyị bụ ka m were etu ahụ daalụ Nneoma biko kọwata onye bụ afọ m bụ Chief Dr. Mrs. Florence Nwakego Nwako Orelusi. I am the first woman patron, People's Club of Nigeria, all over the world.
international and national. daalụ nne m ka m mekere ya na agaghị m akpụ ya ha m ga-eji anya kọwara na onye ọ bụ. Nna m biko kọwatala ụwa niile onye bụ. Mụnwa bụ Sir High Chief Dr. Joe Ilonze Ichie Ezugo na Ojoto. Mụnwa bụ onye isi People's Club n'ụwa niile. People's Club bidoro na Nigeria wee nwee ngalaba nke izizi na America, ọzọ nke na-eso ebu nke nwe na London, wee si na London ruo Toronto, Canada, wee nwetakwa application na-achọ emepekwa ya na South Africa na Holland. Ndị afọ bụ na headquarters ọhụrụ na na loketa process wekwa akwụkwọ, mana nke anyị ji wee bịa kịta bụ imepe branch a ga-emepe na Nottingham na 6th of July. Emesịa nke afọ olu na 12th of July. Ndị niile branches niile nwe na America ezukọ na Atlanta wee nwee ebe a na-akpọ convention ya nzukọ ndị People's Club niile nọ na America a na-eme na arọ na abụọ ọbụla. Emesịa nke afọ olu na 20th of July ebidokwa enye ikike maka branch ọfụ a na-emepe na Sugarland, Houston, Texas. Olu na August the 2nd emepe branch ọfụ na Ohio, Columbus. Oluzie na the 9th of July, 9th of August emezie the last one na Fort Lauderdale na Los Angeles na Florida. Nke a bụ ife anyị ji wee bịa n'oge nke a gosi na Igbo na ezu ebe niile. Ọ bụrụ sọsọ ndị Igbo na People's Club, ndị obodo ndị ọzọ dị ya, nwee ndị India nọ na ya, nwee ndị Canada nọkwa na ya, nwee obodo dị iche iche na Nigeria nọkwa na ya. Na ife ndị nọ People's Club ndị ezigbo omume, ndị niile tozuru etozu, nwere aka ọlụ bala obodo fulu na People's Club. A na-apịkwa mmadụ aka wele etinye ọbụrụkwa onye bịara na-eweli ya biko kọrago n'ọnụ. Daalụ nna m daalụ. Unu anụgo n'ihe anọ na ndị niile People's Club ebe etu ga-esi eme gịnị ndị niile anyị emepe wee na-ajụ unu UK unu mụkwa anya denu ka America na-anakọrọ unu People's Club na unu ya kawa arụ mee gịnị kawa arụ ndị nọ na Leicester, ndị nọ Liverpool, ndị nọ obodo dị iche iche lekwanụ na Nottingham na ha achọ imepe. Anyị wee na-asị unu biko na oge elugo Manchester unu kwara obodo a na-anụ anụ unu ya akawa arụ ka unu mee gịnị ka unu pụta n'ebe unu nọ ka unu mee gịnị mepee People's Club. People's Club kwesịrị ịnọ gịnị obodo niile nọ na UK na ọ bụrụ na America. Unu ya akawa arụ ka unu mee gịnị ka emepee ya ka emekwara ndị nke nọkwa na London ụmụ Igbo. Ihe a bụ klọb nke anyị nke eji malụ ndị Igbo. Unu ya akawa arụ ka unu mee gịnị ka unu mee gịnị bịa ka anyị mee gịnị ka anyị kwado ya ka anyị bunite ihe maka na nke anyị ka ọ bụ ekerekwa m nri nne amasị unu daalụnụ. Nna m biko enwere ife unu ji wee bịa ebe a tata enwere ike kọwatatụla anyị ife unu ji bịa. Daalụ rinne. Ọha na-ege anyị ntị otego unu ba maka People's Club of Nigeria International London Branch. Anyị emegasigo mmemme dịgasị iche iche and unu afụgo anyị ka anyị si eme. Anyị bụ ndị ezigbo omume bịa wụrụ klọb nwere ugwu, bịa bụrụkwa klọb mere ka ndị Igbo pụta. Ọ ga-alụsị agha ọfụ ife na-afịa anyị arụ. Emesịa ndị ọdịka ọ dị ndị obi ha dị sam wee pụta sị mbanụ onye a jụrụ ajụ adịghị ajụ onwe ya ma wee kpọkọtara onweva wee zukọba. Etu a ka ezukọgidere wee mụpụta People's Club of Nigeria International. N'izizi mbụ ihe ọ bụ People's Club of Nigeria, ọ nwere branch ebe niile na Nigeria ka a na-ekwu kịta. Ife president m na-ekwutere ụbụ na Ọktoba a ka ga-eme induction ụdị ife anyị na-emefu kịta a ga-eme n'Ọktoba na Abuja. Mana tata ihe anyị na-agwa unu bụ a na-emepe ngalaba People's Club of Nigeria International
na Nottingham Midland branch ọ ihe kwesịrị ekwesị anyị na-akpọkọ unu si biko do onye ọbụla nwere ohere mbọsị ahụ gbagote Nottingham ka unu fụ ebe njinji ga-eji ebe ọ na-akpụta unu mana People's Club abụrụ obere nwa na anyị nwere afa bekee na-asị a household name in the country and worldwide today. Ya bụ na-ayọ unu jisi n'ike ka unu pụta n'igwe ka unu kwado anyị ka anyị mepee ya bụ ngalaba nke ga-anọ na Nottingham. Aga m ewere kene etu ahụ ugbu a n'ụbọchị ahụ aga m eme ka unu ghọta na a na-eme ya bụ mmemme na ọnwa Julaị gbaa mkpụrụ ụbọchị 6 and mmemme ahụ ga-abụ na Pearson Center for Young People in Nottingham. Akara ya nọ na advert anyị na-eme tata na mgbasa ozi anyị na-eme. Ile anya na akara ya ị ga-afụ ebe niile etu a si wee detu ya o doro anya emere ka ọ dị mfe. Daalụnụ. Daalụ. Unu ga-afụ ya bụ ihe n'onyonyo ka gịnị ka unu detuo ya. Anyị enyekwa nwanne anyị nwanyị ka o mee gịnị ka ọ gụpụtara anyị ya bụ ebe otu a ga-esi wee ebe a ga-eme ya na ụmụ ife ndị ọzọ dị iche iche, mana biko nu detuo unu nke a ọnụ na-afụ dị na gịnị dị na onyonyo ka o wee mee gịnị ka wee jee mbọsị ahụ, maka na efukwu na anụgo ihe nwanne anyị nwoke kwuru. Ọ sị na gịnị na mbọsị ọnwa na-abịa abịa gbaa mkpụrụ ụbọchị 6 ya bụ Julaị, na mbọsị afọ na onye ọbụla bụ onye Igbo ka bịaba na gịnị na Nottingham na ebe afọ ka ọ ya kpọtụ n'ebe a ka a ga-asị na gịnị na ife gbasalụ ndị Igbo, ihe nke ndị Igbo n'ebe afọ ka a ga-emepe ọzọ na ihe nke anyị People's Club ihe nke ndị Igbo bụrụ nke ndị mba obodo ọzọ. Ndị batazili abata bịara ka ha yọọ anyị megịrị ka ha bịa duga anyị ije maka na nke anyị ka ọ bụ. Biko na ụmụnne m, ana m ayọ unu ayọ ka unu bịawanụ mbọsị afọ gbaanụ tiketi unu n'oge ka anyị lue mbọsị a ka anyị kwadie ka anyị bunie ihe gbasara nke anyị ya bụ klọb nke anyị elu. Ekelekwa m unu wee na-asụ unu na-ekelekwa ndị Nottingham niile na-asụ n'ụtụlụ n'ugo otu unu si wee bịakọta wee si mba n'ọnụ nwa ga-abụzi gịnị ndị nke ya emepe ọnụmara ọzọ ya bụ next branch na gịnị na UK. Ndị Nottingham unu nwe aka wee na-asị unu ndị obodo ndị ọzọ na UK kawa na-arụ ndị Glasgow kedu ebe unu nọ na-asị unu jisie n'ike ka unu gịnị unu sikwa n'ike ka unu mepekwa branch nke unu. Nwanne m nwaanyị ekelekwa m gị nne, biko dịka ada People's Club n'ụwa niile ya bụ nke ụmụ nwaanyị ya bụ eze nwaanyị People's Club, biko kedu ife ị nwere ike egwu anyị maka ọnọdụ ya n'ụwa okwu anụnwa akpọrọ ndị Nottingham or Midland as a whole na-emeghe branch of and now induct kwa new members. Now, mbọsị Saturday 6th of July na the Pearson Center for Young People dị na 2 North Road, Beeston, Nottingham, NG9 2NH. Mbọsị anwa ife nkiri ya dị because fa amego ife a otegwo fa kwadebere ife a and ejiro ndị Nottingham egwu fa ya eme Igbo ihe a iri ji fa ọ na-ewu ewu. So anyị nwere ihe a n'anya dat na ife anyị na-eje na ọya dị egwu mbọsị anwa. Daalụ. Ịma na ụnụ nwa bụ ụmụ nwaanyị ọ na-ejiro nni egwu maka na enwere ụfọdụ bụ na anyị elikwa nne be anyị mbọsị afọ. Ama m na-ejigo fa ime ofe akwadochalụ. Ị nwere ike kọwatatala anyị ụmụ ife akwadochalụ mbọsị afọ ka onye isi fa wee bịa wee kwue. Ị nwere ike ịgwa anyị dịka nwaanyị obere ma ọ bịazikwa ka okwu tọpụ ya ịmago one na nni onuno na ofe onugbu ya dị rice of course, jollof rice ya dị ya, mai ya dị ya, pepper soup ya dị ya, ụmụ nri dịgasị iche n'iche ma ndị eji atagharị ọnụ kpọf ma chinchin ụmụ ihe ndị ahụ ya dịcha ya. Of course afụfa ya eji wee gaa ọjị ya na ọjị na onwe ya
na ose ọjị ndị anwa bụ na igbu na ndị anwa ya adị ya na mmanya wee dịzi ya na Remi Martin ya adị ya na akerekwa gịrị nne daalụ onye isi biko asịkwa nka m bịakwa n'obi ịma na ịbịa bụla obodo a anyị na-eche anya gị ka ị bịakwa ọzọ otego na anyị chebere anya gị kedu mbọsị ya abịa kedu mbọsị ya abịa mana iwuchigo biko kedu ndụmọdụ iyi ada ụmụ Igbo niile gbasara maka People's Club ndụmọdụ ada ụmụ Igbo niile gbasara People's Club bụ n'otu dị mma ịba aba onye ọbụla nwere aka ọrụ bụ nwa afọ Naịjirịa ma nwa afọ obiro na nwa afọ Naịjirịa ma nkịta nwa afọ ụwa niile nwere ike ịbanye na ya onye chọrọ udo onye chọrọ ọganiru ịbata na People's Club ịfụnụ ndị ọdịka fụ ndị nwe aka ọrụ dị iche iche obido nwee mmekọrịta ịbata na People's Club ma na isolugo wee nwere ife niile People's Club nwere n'ụwa niile branches niile nwe na Nigeria nwere club houses dịka chairman London si wee kwu ndị Abuja branch ga-enwe induction fa na October famesi olu na November ndị Ọnịcha branch emekwa etu ya ka ọ dịkwa other branches na-eme ịbanye na ya isolugo nwere na ndị ọnụ na-ekwu a na-ekwu na ebe ya na People's Club na ọ gafego ụbịam adịrọzi ya ife eji ekwu etu afọ bụ na ịbanye ebe afọ onwe mkpa na-akpaghị ụmụnna egbuola mkpa onwe ife na-achọ ifu onye ga-asị bịa welie onwe na-achọ ọrụ ofu onye ọzọ nwanne ọzọ n'ọkwa dị etu afọ ọ tinyekwala ya alụ ife ọ bụla ị na-eme ịbanyego n'otu nwere nchekwube otu fụrụ onwe fa n'anya otu jikọrọ ọnụ wee na-aga n'iru dịka ngalaba People's Club ji aga bụ unity, love and service njikọ ọnụ na udo na mmadụ inyere ibi aka dịka esi malụ n'inye aka bụ ife Jizọs Kraịst kụziri n'ụwa niile onye ọbụla chọọ ka ọ bụrụ onye isi ya bụrụ onye na-enye aka ya bụrụ onye na-agba mbọ ya bụrụ onye na-eji ozi ife ọbụla ejikọrọ aka ọnụ o nwere ife n'ijikọrọ onwe fa n'ọnụ na emenwu Igbo niile jikọọ na aka ọnụ Igbo jikọọ aka ọnụ o nwere ebe Igbo na emenwu Igbo ekene m ọnụ daalụ ihe m chọkwa ka m jụọ gị bụ maka na iruo n'ụlọ n'Ọnịcha ndị kalụ wee ju na People's Club ndị na-azụ ahịa asị m ka m jụọ gị biko maka na imilikiti na Ọnịcha na-abụ ya bụ na dịka ife anyị kwuru na ọ ka e wee mee gịnị ka e wee fụ ndị dịka ha nwa ka e wee mepee elufe ụzọ imilikiti bakwa na-emepe elufe ụzọ biko ọsọsọ ndị na-azụ ahịa ka ife adịle n'ụlọ maka na ma ndị nke n'obodo anụwa na-alụ ọrụ ọsọsọ ka ọ dịle ka enwelu ndị ọzọ ministers ma ndị ke nọ na gọọmenti nọcha na People's Club maka na ọ ga-asọkwanụ m ofu mbọsị ka e nwee na People's Club anyị asị na ọ bụ gịnị na ọ nọ n'ọkwa gọọmenti ọ ebe ịmadebe ka ị na-ekwu ọ ebe mmadebe m sị ka ị kọwatara anyị nna m ọ bụ na ị ga-elota oge mbịa ụdị njem a na 2014 akpọbata onye na-anọchi anya Nigeria dị Dr. Tafida na People's Club member and emeli na embassy and former chairman vice chairman dị Maiduguri branch bụ onye Borno ka ọ bụ iluo na Nigeria enwe high court judges nọ na People's Club nwee ndị police nwee lawyers nwee medical doctors nwee court across all professions na Nigeria so na o bidolu oge ọgụbel enwere ọtụtụ ndị bụ ndị nwere aka ọrụ oge ọ na-etozi ebido People's Club 1971 n'ime ntonitie onwere ụdị onye a na-achọ ọcha na People's Club enwere contractors nwee auditors iwu anyị kwuru na onye na-enyocha akwụkwọ People's Club ga-abụ auditor na auditor bụ memba na-enyocha akwụkwọ memba so enwere auditors nwee accountants nwee bank managers nwee lawyers nwee doctors profession niile nọ na ya daalụ biko onye isi dịka ihe a na-ekwu okwu onye isi gburugburu dịka gbaba ya gbaba kedu ka mmadụ nwere ike isi wee bata na People's Club ya ọ wee ka iji nwayọ wee na-achọ
ụzọ esi abata People's Club o rijirokwa n'afọ mana ọkwa ịmago ụzọ dị mgba ịmana ndị nọ n'akụkụ ga na-elo na anyị na-ana puku nde wee na-abata obere nwa na-amụ iri elu obi ga-esi ya ike dịka o si dị ịbata People's Club bụ ebe o siri ike maka na anyị na-enyocha ọfụma mana ịbatazie ọ dịleghị mfe mkpawa agha aha ego ihe anyị na-atụ ma ọnwa gwụ ị ga-asị ọ na-awụkwa People's Club ka a na-ekwu okwu ya mana ọ mbata anyị kpatara ọzọ ji esi na ihe na-enye ya nsogbu na ọ iri elu mana ya jisi ikeria onye ajụla otu e ga-esi wee rito maka na ine anya n'ike na ị ga-ahụzi otu esi wee na-arịtu ihe na-enye nsogbu owu ine anya na akwụkwọ anyị ji anabata ndị mmadụ ihe niile ahụ edere dị ya ihe niile edeturu edetu ị ga nesia ya anya ọwụ ihe ị ga-emenwu ọ bụrụ na ọ ihe ị ga-emenwu izinatara ya akwụkwọ ịgba ajụjụ sị ka esi abata dịka isi wee jụọ kịta anyị gosighị ụzọ ị ga-esi n'aka onye maara wụ onye People's Club si na ịfụrụ ife a na-eme na ọ dịghị mma na ị chọrọ ịbata onye ahụ wee kọwara gị omenala na People's Club i wee dee akwụkwọ si na ị chọrọ ịbata ezinyere gị akwụkwọ ahụ ihe niile ahụ nọ n'akwụkwọ ahụ ezitere gị egosi ya ọmasị gị na ọ ihe ị ga-ebuli izinatara ya akwụkwọ akpọ gị nta ajụjụ ebe anyị jụọ gị ajụjụ dị iche iche nke mbụ ọwụ ebee ka isi ịkọọla ya ebe isi kedu ife bụ ife ịrụba ama anyị megoro na be unu isi opi tu ịbụkwa mmadụ ọha na be unu amaala gị ama na be unu ịbụrụ onye ọjọọ People's Club abụrụ ebe gị ịbụrụ onye a na-enyocha na be unu ị nọkwa n'otu ndị be unu n'obodo a ọ bụ na ị nọrọ n'obodo a enwere ihe ị ga-akọwara anyị jikọtara gị n'obodo ebe i siri pụta bara uru ị na-eme inyesi anyị ụmụ ihe ndị a ego abụrụkwa n'isiokwu bekee si ego plays a secondary role ego nọ n'ime ya eriro nne ma ọ katakwara ha maka ọ isi eliza nya bụ ụzọ esi abanye ọ dị mfe onye ọbụla awụ onye Naijiria nwere ohere ịbata mana anyị nyochasịa gị ị kwesịrị ịnọ na klọb anyị ga-ewerekwa obiọma gwa gị sị ọ dị mma for now ị gaghị abatanwu mana ka anyị atụgharịkwa uche n'ọbịanihu ihe gbanwee anyị ga-akpọkwa gị sị ihe gbanwee idekwere anyị akwụkwọ anyị nyochakwa a na-enyochari nne a na-enyocha gị si ebe a ruo na be unu n'ụlọ tutu a na-asị gị itozuola ndewo dịka na mbụcha tupu ndị ọzọ abatakwa maka na enwe ndị ga-abatakwa ka ha bịa gwa anyị okwu sị ka m jụọ gị kedu ndụmọdụ ya dị ụmụ nwaanyị maka People's Club ife nwe egwu ụmụ nwaanyị ama anọ klọb nwoke betefe emeghere ụzọ ụmụ nwaanyị bataba onye bata ọ mara otu o esi wee nye klọb aka ya nyere klọb aka ya nọ n'ebe onye ọzọ anya ma ihe inwe nke inwe ịmara iyi na-eme ị na-eme na-emesi ike imekata ofu mbọsị enotisie gị anọkwara m onwe m asị m ihe a ntinye akwụkwọ wuru patron ma amaghị m na ndị a na-abịawa na-esi esi abịawa na-ene anya na anyị nọrọ na mitin anyị etu ihe si were aga ha na-ene anya na-enyocha beta anya amaghị m so onye nwaanyị ọbụla nwere opportunity iru na ọnụ isi mmiri mụnwawụ the only female patron at the moment n'ime ikpu ụmụ nwoke ka nọ na ya na eruo n'ụlọ so mụ nwaanyị na-anọ na mitin ha but ọ dị mma etu ahụ kịta ụmụ nwaanyị afụgwedatị nọ ife dị omume na ya emenwu ya so ị na-enyere aka recognize ya gị
so ọ ife dị mkpa na ụmụ nwaanyị ewepụtakwa onwe ha mmụọ not just ịnọ na kichin ịnọkwa na nya kichin ụmụ nwoke na-emekwa na-enikwa anyị n'ife ha na-eme mara oke nke ị nwere ike inyere aka ọ dị mkpa nnukwute mkpa na ife na-agwa ha ụzọ emeghego onye ọbụla gbawa mbọ batara klọb ife anyị nidiri onye ife Igbo na-anụ ọkụ n'obi ịmara etu ihe Igbo si anụ m ọkụ n'obi Igbo wechaa obodo anyị ewere etu ọ dị daalụ anyị ekene iri nne anyị na-asị ka anyị mee gịnị ka anyị jee ezumike anyị jekwa ezumike bata ka ụmụnne anyị ndị ọzọ gwakwa anyị ka esi eje ka esi ana anụmụ ife ndị ọzọ mana tupu anyị na-eje onye isi ya enwere ife ọ chọrọ ịgwa anyị tupu anyị na-eje asị m jee ezumike ọsịsọ onye isi kedu ife ị chọrọ ịgwa anyị nna m ife chọrọ ịgwa Igbo na-ege anyị ntị bụ na People's Club abụrụ otu nzuzo na ịna-anya na etu People's Club si wee bido ebe anyị gbakwasara ụkwụ bụ unity, love and service, njikọ. Ebe esi wee weta njikọ afọ bụ na ịgụ akwụkwọ Genesis chapter 11 ifu na oge ụwa niile na-asụ ofu asụsụ fa wee kpaa alo si ka jee lụọ ụlọ jekwu Chukwu n'eluigwe ka ekwu ya n'aka mma ka ọ dị ma ọ bụ ka ọ ka o mee Chukwu wee n'anya wee sị iluo na Genesis chapter 11 verse 6 ifu na ọsịrị na o nwere ife ndị jikọrọ aka ọnụ ama emenwu so ebe a ka isi weta ijikọ aka ọnụ ejekwa na akwụkwọ Baịbụl ifụkwa oge David nọsi n'ụwa wee n'anya oge ọ bụ eze wee sị ka ejee na be Sọl ma o nwere onye nọ ebe afọ a ga-enyere aka a ga-egosi ịfụnanya ewee luo wee fụ onye na-akpọ Mefiboshet ewee sị ya na eze David si ya bịa ka ya na-erie nri na tebụl ya o wee kụjasị onye ka ya bụ nkịta dị ka ya ka eze na-akpọ oku enezie anya na nke ikpeazụ na akwụkwọ Jọn isi nke 3 amaokwu nke 16 na Chineke fụrụ ụwa n'anya otu a wee nye akpali ya so n'onye ka eji weta ịfụnanya love dị na ya wee tinyekwuzie service na ya ife Jizọs Kraịst gwara nnukwu nwoke a na-ekwu maka ya bụ na onye chọrọ ka ọ chịa achị anya bụrụ odibo mmadụ niile so na ndị bido People's Club bụ gbakwasa ụkwụ n'ụka ife ọzọ gosiri na ọ bụrụ otu nzuzo bụ na ịkpọbata ndị mmadụ bụ na na-efifie ka a na-eme ya mmadụ ncha na-enene ọlụ president nji wee bịa bụ ọ bụ na ndị branch na nkesa n'ime nyochasị ya afa fanafa tosili ịdị na ya na ọ bụ na na-akpa aghara na ndị ebunite ife akpọọ president ya na ndị otu ya esi headquarters wee bịa wee nyefe membership afọ na ife isikwa na membership erikakwa ịbanye na ya a na-ene anya ka ife a na-ene onye dị ndụ anya onye banye na People's Club ọ bụ na ọ na-anya ife sibelie ka ọ bụ na arụ adịrị ya ife afọ a ga-enyere ya aka mgbe ọ nọ ndụ esi na ya nyegodi ọ na-erigoro nke bụ nni wee sị na mkpa ọ nọ na ya wepụta wee nye ọkwa ndị ọzọ aka biko daalụnụ ka anyị jere jezuo ahịa biko Ọhaneze World Igbo Day London 2019 ka ga-abụ first of its kind n'ụwa niile. Ọhaneze ndị Igbo UK in collaboration with our affiliate member organizations AMO. Mmemme a ga-abụ mmemme abalị 3 n'ime ọnwa June 27, 29, 30th of June 2019. Thursday, 27 June. International Conference, the development of Igbo land and the role of diasporas. Yabi humuna ibundi kebina ani mmadu game kubura iwedima. Saturday, 29th of June 2019. Gabuzi Mmahu Fiesta. Fundraising for Hanese Civic Center, London, UK. Traditional and cultural display. Wetiere award again yotutunde mmadu. Sunday, 30th of June 2019. Gabu Thanksgiving. Interdenominational service. Ndi Woba Siri Kenovoda Ibu Nigeria, Africa, Asia, America, Europe. Mbu wanine
ga-awụchi na mmemme a. Onye ga-abụ onye isi oche mmemme a ga-abụ President General Ọhaneze ndị Igbo Worldwide, Chief John Nwodo. Ndị ọbịa pụrụ iche a na-atụ anya ha bụ Eastern Governors niile, Ministers, Senators, Traditional Rulers nakwa Captains of Industries. Nke bụ eziokwu bụ na ọ ga-adị egwu, ọ ga-adị kpọkpọ. Igbo bụ Igbo, Ọhaneze, orukwa n'omume, mmọnwụ dị iche iche ga-agba, egwu ọdịnala, ogene ga-aha n'ụbọchị ahụ. Ejizora wee na-agwa onye ọbụna community organizations dị iche iche ka ha gbaa mbọ hụ na ha nọ n'ụbọchị ahụ. Cheta na ọtụtụ ihe a ga-emegasị bụ ihe gbasara asụsụ Igbo, omenala ndị Igbo nakwa ọtụtụ ihe ndị ọzọ ga-eweta mmepe n'ala Igbo anyị. Chief osi mmemme a bụ Dr. Nnanna Igwe, President Ọhaneze ndị Igbo United Kingdom, RSVP Chief Patrick Mwokwe, Chairman Organizing Committee. Ka aka bụ ọkwa nke mbụ aka na-ama iji wee na-akwado mmụọ ndị mmadụ maka ụbọchị ahụ. Ya bụ na a na-atụ anya na onweghị onye Igbo ọbụla bi na mba United Kingdom ga-akanye ihe n'abalị atọ anyị kpọpụtara. Chọọ ime inquiries kpọtụrụ akara ndị a 079-8466-7527 074-479-41982 nakwa akara ndị ọzọ. Ọhaneze World Igbo Day London 2019. Ndị be anyị ọ bụ na Edmonton, London ka IFAC 2019 ga-abụ. Ndị nze na ndị ọzọ has been informed. Libation has been poured as the Congress of Igbo Leaders UK presents the 7th Igbo Festival of Arts and Culture, IFAC 2019. On the 13th of July 2019, venue Gununa Lee Valley Athletic Center, 61 Meridian Way, Edmonton, London, N90AR. This year's festival promises to be the best. We shall display the rich culture and tradition of Igbo people, dance and drama, traditional wrestling, display of cultural artifacts. Anyị na-akpọku ndị Igbo niile, ndị enyi anyị na ikwu na ibe, unu pụta n'ụbọchị Igbo Day bụ ụbọchị ndị Igbo na United Kingdom. Bịa were anyị unu nene mmanwụ. Ụbọchị ọ ga-akpọtụ bụ na 13th of July 2019. Ebe ọ ga na-akpọtụ bụ na Lee Valley Athletic Center, 61 Meridian Way, Edmonton, London, N90AR. Mmemme a ga-amalite site n'elekere anyị 11 nke ụtụtụ ma kwụsịkwa n'elekere anyị 8 nke mgbede. O ruokwanụ n'omume ewo n'ụwa m ọzọ aga m abụrịrị onye Igbo. Nwanne m ama m n'otu a ka ọ dị n'ebe ị nọ. Si n'ịbụ onye Igbo amụsiri gị ike, Igbo na-eme ọfụma, Igbo na-edozi obodo. Ngwa bịa ka ifo, bịa ka ifo, bịa ka ifo, Igbo na-eme ọfụma. Now you can send money to Niger without paying any fees. Download Wave, it's a free app, link it to your debit card, and you can start sending money to any Naira account in Nigeria. The money arrives in 5 minutes, and you don't have to pay any fees. Igboamaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Ndị be anyị ọgwụbekwa oge anyị kpọnasịrị ụmụazị zusie ike. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha. It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets, £20. Time, 7 p.m. to 3 a.m. Igbo, be there.
Bring your friends along as well. They will know. Elegant Ladies, a social club for Igbo women in UK, celebrates our inauguration party on Saturday 27th of July 2019 at the Selby Centre, Selby Road, London N17 8JL, time 5 p.m. There will be a variety of events and exciting activities like cultural dancing, Igbo women fashion parade, and assorted foods for refreshment. Please be there to support this group that has set out to give aid to the only school for the blind in Igbo land, which is the Igboamaka Rehabilitation Center for the blind in Ezenihite, Mbaise, in Imo State. The blind have been neglected long enough in Igbo land. We need to assist them. For more information, please contact Elegant Getty Spinelli, Chair Lady Inauguration Committee on 0739 726 2996. Elegant ladies, elegant ladies, elegant Udolo Nanya. People's Club of Nigeria. People's Club of Nigeria International. People's Club of Nigeria International. Ebrugo kwegu we wuchie na United Kingdom. Oga boto ubochi Saturday gaba balinkisi. Yabu 6th of July 2019. Ubochi hakandi People's Club of Nigeria International. Gejizu weme inauguration. Yabu ihikoba Nottingham Midlands branch na United Kingdom. Na kwa induction of new members. Asina mwabara fili abrozo berenwa. Ndi People's Club. Ndi People's Club. Okunu buzo. Ndi ozona nwa. Ebe memagadi webruna. The Person Center for Young People. Dinner number 2, North Road, based in Nottingham, NG9 2NH. Ekere preacher when I got Dr. Sir Joseph Ilonze JP, Ichie Ezugonno Joto, Mabro International President, Chief Anthony Iyama, Akubo Muntia, General Secretary, Chief Chinedu Nwosu, Udabwenyekwe, Ancient Kingdom, Chairman, People's Club of Nigeria International, London Branch. Now, sponsoring Chairman of the new branch, Mr. Edi Asikawuru, Secretary, People's Club of Nigeria International, London Branch, Chief Chibuzo Kolo Nwata Kwachaka, Interim Chairman, People's Club of Nigeria International, Nottingham Midland Branch. HMA inquiries in Botraka 0788 3084 309 or 0776 929 5554. Nakwa Akara Ndiozo. People's Club of Nigeria International. Ifo ya bụ ekene kwa mụnere na asụ no daalụ no onye ije daalụ oge nwa aka ụmụnne m biko no anya abịakwa ka isi abịa unu makwa ka m si eme na gịnị me ndị mụ na vano n'afọ nwa na-eji ọnụ ha emego akọwa onwefa onye nke mụ na ya na-ebe onye unu maala amalụ ọkọbago onwe ya mana dịka ndị na-abata abata ọ ga-emege ọ ya akọwakwa onwe ya ọzọ unu ewe n'iwe ndị ike na-ekili anyị mbụ mana gịnị mere ka anyị kwanyelu ndị ike batala abata anyị kwanyelu onwe anyị kwanyelu fe ugwu maka na gịnị mere enwe ndị kasị ọlụ wee na-abata anyị ga-eme gịnị anyị ga-emekwa ka fasola anyị wee na-eme gịnị na-agakwa ihe anyị na-aga nna m biko kọwatatụkwala ndị Igbo onye Igbo ọzọ biko mụnwa bụ Sir Chief Dr. Joseph Ilonze, Ichie Ezugonno Ojoto, National President People's Club n'ụwa niile. Emere anụ ụdị ife a na-eme na People's Club. Enwe ife ọbụla a na-eme, President na-abịa nọ n'isi ya ka eji wese Quarters wee bịa. Na-ewetara na ọmalịcha ozi si na Quarters anyị na kilomita 3 Ọnịcha Owerri Road. Ndị Igbo niile ekene m ụnụ. Daalụ. Nna m biko kedu onye biko kọwatala ndị Igbo. Mụnwa bụ Igbo niile ekelere m ụnụ. Mụnwa bụ Edi Asikawuru. Ọmụ bụ ode akwụkwọ ihe ndị oyibo na-akpọ Secretary People's Club International London Branch. Daalụ. Nna m biko kọwata onye Igbo. Ndị Igbo ekene m ụnụ. Mụọnụ. Zuon,
ka ụmụ unu zụọ unu. ndewo nna m. Afa mbụ Ichie Chibụzọ Okolo, nwata kwọcha aka n'ama ọbịa. Obi m dị m ụtọ nke ukwuu n'ụbọchị taa na isi ka anyị bịa wetala unu inauguration stroke induction na Nottingham Midland, wee na-ayọ ka anyị were ofu obi mee ihe a ka ọ dịgodị m otu a. Daalụ, ekene m gịrị nne. Biko dịka sekretrị nna m, onye ode akwụkwọ, aga m achọ ka ya ịkọwatatụla anyị onye nọ gị n'akụkụ, kedu onye ọ bụ, ịkọwala anyị ọfụma kedu ihe mere o ji wee nọ gị n'akụkụ. Daalụ nna m. Daalụ. Onye anọ m n'akụkụ nọ n'aka ekpere m bụ nwata kwọcha aka Chief Chibụzọ Okolo. Ọ gwaga ya ahịa. Yes, all ya bụ the incoming chairman Nottingham Midlands branch. Nke a na-eme inaugurate on the 6th of July 2019. Before I na-emepe Nottingham Midlands, o bụ ụzọ join ya London branch. So I will go member na London branch since 2014. In fact, the day I made induction, 2014, call on a hall there, join here, People's Club. So, and came back on, I be quite meeting in London. Be quite in Kwa. Naga form branch, People's Club, na Nottingham branch, and that's what it's on. Dalo and them, Dalo. I get one of your queme. Makana I lelotan na 2014. Oge emelive na London. Na inokwe. Ndini nebia ne milikiti melogini bayalo People's Club oga afo. Na nke gini kulu weme dalo nwanne nkem. Na anyị biko dịka enabata ndị ọfụrụ, kedu ife na-eme iji wee nabata ha otu ya nụ ụfọdụ na-asị onye mazi nke dị n'otu a, onye ma nke dị n'otu a. Enwere ife nwere ike ịkọwatala anyị tupu nwanne anyị nwoke agwa anyị okwu, kenekwa na ndị Nottingham ebe o si. Igbo ekene m. Daalụ nna m. Ife m ga-akọwa bụ na ọ na-abụ oghele ọ bụ na prezidenti bịa ife dị etu a, o nwere committee, screening committee na-alụ ọlụfa, mana ife m ga-ayọ ndị London bụ ohere a prezidenti na-enye. Ọ bụ na onwe ndị bụ ndị Igbo ji bili bịalụ na bọsị ya na-eme ife a, ọ bụ na ewelu references ndị ga-akọ maka fa kọwasị ya, jụọ fa ajụjụ, ọ bụ na fa tozuo etozuo, maka ọ bụrụ oge nne ka prezidenti ji abịa ma ayọ ndị London na ndị incoming chairman ka fa jikọọ aka ọnụ agbọghọtakwa n'ịdị otu afọ. Ọ ga-akwa mmasị m ịkpọghọtakwa n'otu ka ghara igbu oge ka fa chebekwa mgbe prezidenti ga-abịa ọzọ. Ihe ndị ọ na-aga-abịakwa ọzọ. Enwetara ndị ajụsị afọ ajụjụ fụ na fa tozuru etozu, na fa bụrụ ndị ga-ete otu ule ma fa bata, ndị ga-echu afọ Naijiria, ndị ga-echu afọ Igbo, eweta ndị afọ a ga-akpọghọta fa. Daalụ m. Daalụ. Nna m, iya agwa ndị Igbo okwu, kenekwana ndị Nottingham ebe isi, gwakwanụ fa na ilutego na Igboamaka. Enwe ife ịchọrọ ịgwa ndị Igbo dịka ndị chọrọ imepekwanụ nke fa, ịgwafa nwanne. Daalụ. Ụmụ nwanne m bụ ndị Igbo ekene m unu. Onye nna nnukwu onu ebe ọzọ bụ nwata kwọcha aka n'ama ọbịa, Ichie Chibụzọ Okolo, founder People's Club Midland Nottingham branch, founder Igbo Union Nottingham. Eji m ohere a wee na-ekene ndị Nottingham niile na Midland niile maka na ofu obi ka anyị ji eme ihe niile anyị na-eme, wee na-ayọkwa n'unu na ndị onye asị jide ka o ji ịma na ihe na-eme amaka. Asị m ndị Midland na ndị Nottingham jide ka unu ji na ifuru onwe anyị n'anya, wee na-asị ka anyị pụta n'igwe n'ụbọchị 6th July 2019 ka anyị bịa inaugurate People's Club Nottingham Midland branch,
ka anyị mee nye n'ụdị pụrụ iche ka anyị si eme ihe anyị because dị na Nottingham na-eme Midland na-eme na-apụ iche ya ka anyị agaghị na-eli ji na-eme ihe ọbụla ụwa niile a na-esi ebe ọbụla dị iche iche na-abịa wesịkwa na nke anụnwa ga-abụkwa one of the things anyị nwa bụ ndị Midland na-eme wee na-asị biko pụta n'igwe n'olu ka ọ na-elu ka anyị nwee ike mee ya ka ụmụ nwanne wee na-ayọkwana ndị niile anyị enyere invitation ndị tozuru etozu ịbịa mmemme a ka a bịa wute obi ọcha na obi aṅụrị na ịfụnanya maka na onwere ife karịrị ya ụtọ ka atọba atọta ife onwere ihe esebere okwu n'ụwa aseta wee na-asị unu biko bịanụ n'igwe ka anyị kọnye agwụ mamili ọnụ ka ọ gbaa ụfụfụ unu nepụ anya n'aka nne m unu ga-afọ na president m from Nigeria na ebe a n'aka nne m a ịfụkwa na sekretarị London branch na ebe a ma onye mụ na ya na-ayụsi afọ kwaba okpu o sa Chiedu Odakpu enyi na-ekwe bụ isi afọ kwaba okpu mụ na ya na-aba anụ kataga ọgụ anụ luo onye isi wute Dr. Remigius Ilione Ojimma Egbuakụ mana the major thing na-ewute m onye anọrọ ebe a tata bụ Ichie Ide n'Ọka Etiti ya na Ichie Ọkụ Efuna, may their soul rest in peace. maka na ndị a gbanyere m aja n'ukwu atụmatụ Ide onye nwasịrị ọnwụ na Mmaba People's Club eles ma mụ nwa jụrụ ajụ na mayara aba bata iji ojije kabarụ jeje si ebe a na Naịjirịa jekwa elia ugwu ikpeazụ ya na Ichie Ọkụ Efuna every week ọ na-akpọ m sị m kede nwata kwọcha ka esi akwado a na-akwadokwe na okwu sie ike mụgwụ ya ka o weta ego unfortunately ọ nọzi ka ya na-emere great occasion a ọ bụ ihe mwute dele m wee sị na onwere ihe mekete ka a na-eme ka ndị akpọ n'afa ha maka na onwere ihe niile anyị na-eme na Nottingham Ichie Ọkụ Efuna ha abịa mgbe emem petro na Nottingham onye nwanya nye m certificate m n'onu ọ na-abịa na ọ na-enye ndị Nottingham Igbo Union Nottingham ezigbo ego ma ọ bịa kedụzi ka anyị esi na-elizi na-akwadozi ịmụtazi branch ose wee nọzili ya bụzi n'aka ka ya n'aka ya so ọ bụ ihe mwute dịla anyị anọkwụ na burial ya live na Nigeria because ọ dị mma iji ele ihe mụ na presido anyị nchana na burial anwa ịghọtago so ana m asị na onye asị jide ka o ji mana ka ihe ọ na-eme amaka biko ka anyị pụta n'igwe na 6th of July 2019 na number 2 Pearson Center for Young People na Nottingham NG92NH ka anyị bịa nwee ike sọpọtụọ onwe anyị ka anyị wee na-aga n'iru n'Igbo amakakwana na nwere ihe dịka Igbo ma ụwa m ọzọ na mma abụ onye Igbo biko na nwere ihe dịka Igbo onye kpata na-abịa n'ụwa niile a na-eme gịnị a na-afụ anyị anya ụfụ maka na anyị ma ihe agọzi ọja anyị bụ ndị Chukwu gọziri agọzi before after the war ọkwa 2020 naira ka eji wee mee gịnị ka e nyere anyị mana kịta abata na Naịjirịa kịta enwere ka ị gụọ nọmba 1 ka ị dagụ n'Igbo na former president si na the private jet na one country na 90% is owned by one particular Igbo speaking country so ị na-enye ya anyị fụdat na ọ bụrụ obele ihe poverty na Igbo eruru 5%. So wee na-asị bikonu ka anyị were ofu obi a anyị ji wee nụọ ọgụ after the war wee na-aga n'iru because People's Club a emeghe enyabata nji wee si ọnwụ na mma abịa bụ na after the war ka eji wee megide kpokobi ọnụ ka anyị nwee ike nyere onwe anyị aka and wee ruo tata People's Club abụrụ secret society otu na-enyere onwe fa aka otu na-enyere onwe fa aka inwe nsogbu n'ụwa niile ebe ọbụla ị nọ iwu na ihe enwe
memba gị na Canada mgbe nje Canada a sị ka enye m chairman Canada ma New York ma New Jersey ha jere nweta branches so nwere ebe ọbụla ị gara n'ụwa niile ka ị nwee nsogbu na ị nwere nsogbu ya inwe gị ebe inwe gị ndị ya enyere gị aka ebe a onye nwa People's Club a na-afụ tata wee na-asịkwa na otu amụrụ anyị mụnye anyị n'ime ya na anyị amakwa ka People's Club wee daa ya na-aga n'iru daalụ dịka oge anyị na-eme mkpecha president biko enwere ife ị chọrọ ịgwa ụmụ Igbo ndụmọdụ ị chọrọ ịdụ ụmụ Igbo tupu anyị na-emechi na nkenke tupu sekretarị ekwuzi okwu Igbo niile bụ Igbo jikọọ na aka ọnụ na-emekọ ife ọnụ fụ nwanne ya n'anya nyere nwanne ya aka harapụ ikwu ekwulu ajọka kwalite nwanne ebe ọbụla ị nọ ife ọma ga-aba nwanne nye ekwena ka onye ọzọ dị ya nụrụ anụ ube nwanne agba n'ọsọ daalụ na nkenke kedu ekwu chọrọ ịgwa ụmụ Igbo okwu m chọrọ ịgwa ụmụ Igbo bụ first of all achọrọ m ikele members London branch because all ha kwadoro na inauguration and induction na ga-eme ya and I'm ihe ha jikwa na support ndị Nottingham Midlands. In fact ewepụ maka enyemaka ha mana ndị Nottingham ebu ihe ha na-eche ibu on the 6th of July. So ndị London members sign the London branch ma nwoke ma nwaanyị ekelechara m unu jidenu ka unu jisenu ike. So on that day 6th of July, in fact mmadụ niile I think almost all our members na-eje. So that day ọ ga-adị egwu that day and then chọkwa m iji ohere ekele Ezugonna our President General for coming and ọgwụkwa ịbịa bịakwa n'oge nọnyerekwara anyị na nkwado niile anyị na-akwado na-ekelekwa nwata kwọcha aka si ya gawa n'ihu na anyị kwadoro ya so ụjọ atụla ya ndị Nottingham branch all London na-amụta Nottingham branch therefore anyị ga-asọpọtụ ha nye ha all the support ha needed ka ha ji na-eme ihe a na-emesi ike. Thank you. daalụ ekenekwa m nne na ụmụ Igbo ana m asụ n'ebe ọ bụla ụnụ nọtụrụ n'ugo ụmụnne m ndị Nottingham ụnụ nwa aka anụnwa daalụ nọ ana m ayọkwa ụnụ n'oge elu oge nugiri ji wekpa Igboamaka ka anyị bịakwa Nottingham bịa bupụta ụnụ maka na mmadụ ka ụnụ bụ ekene m nri nne lụchakwa na ụmụnne m n'izuụka na-abịa abịa anyị na Mayor Kate ga-eme gịnị ga-anọ n'ebe anụ ọ ya agwa anyị ka esi je ka esi ana n'ụmụ ife ndị ọzọ dị iche iche n'izuụka ibu a na-abịa abịa anyị na ndị gịnị CIL gaa n'ebe a ka ha gwa anyị ka esi eje ka esi ana n'ụmụ ife ndị ọzọ dị iche iche ekenekwa m nụrụ na mmasị nụ daalụ onye unu anụ ya bụ Val Chiwuzie m Chukwuemeka Akụdịnobi Ogbuefi nna ya lugo udochia na ndụ n'ụmụ Igbo daalụ nọ ndewo. People's Club of Nigeria. People's Club of Nigeria International. People's Club of Nigeria International. Ebrugokwa egwu wee wuchie na United Kingdom. Ọ ga-akpọtụ ụbọchị Satọde ga-abụ abalị nke isii ya bụ 6th of July 2019. Ụbọchị ahụ ka ndị People's Club of Nigeria International ga-ejizi wee mee inauguration ya bụ ihikoba Nottingham Midlands branch na United Kingdom nakwa induction of new members. Asị na nwa gbara afọ iri abụrụzi obere nwa ndị People's Club ọkwa unu bụ ụzọ ndị ọzọ na-anwa ebe mmemme a ga-adị wee bụrụ na the Person Center for Young People dị na number 2 North Road, Beeston, Nottingham, NG9 2NH. Ekele preacher wee na-agara Dr. Sir Joseph Ilonze JP Ichie Ezugonna Ojoto ma bụrụ International President, Chief Anthony Inyama Akubomu Ntiga General Secretary, Chief Chinedu Nwosu Udagbu Enyekwe Ancient Kingdom Chairman People's Club of Nigeria International London Branch nakwa sponsoring Chairman of the new branch Mr. Edi Asikawuru Secretary People's Club of Nigeria International London Branch, Chief Chibuzo Okoro Nwata Kwachaka Interim Chairman People's Club of Nigeria International Nottingham Midland Branch. Ichoime inquiries kpọtụrụ akara 0788 3084 309 maọbụ 0776 929 5554 nakwa akara ndị ọzọ. People's Club of Nigeria International. On your belly, and I
Igboamaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha. It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets £20. Time 7 p.m. to 3 a.m. Igbo, be there. Bring your friends along as well. They will know. Oringa toa misi isi ayefe na tapa yefe nabanya onwele ife na-eme ife niile ga-eme. Igboamaka TV, the first Afro online television showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection.